amaghị m otu ị ga-esi wee mee ya. Ewo! Can't you call yourself? Ewo! Biko nu, unu gbaa ya alọkwa n'ụbọchị nke taa maka na happy new month. Happy no happy blessing CEO na shenanigans ya. Ihe ha ka cancer ka mmadụ ji wee na-egwuri egwu wee na-eche isi clout online. Hey! What you mother agafu? Wait for why on here. In fact, this country as a whole, this country goes to where the gbasaru obodo a awataro m ife na-emezi. Onye ọbụla na-eme nnọọ ka o si wee si ya. Ka ọ na-azụ, ka ọ na-afịatụ n'obodo a. Blesing CEO wee filie o cheche nnọọ ihe niile ọ ga-eme wee bụrụ nnọọ iji fake results wee bịa na-anapụ ndị mmadụ ego n'iru akwụkwọ. Ọgwa ka ọ dị. O nwere nnọọ ka ọ dị. People wey use their sister. Ịma na akọburu m akwụkwọ maka Blesing CEO. Wee sị ka makwa ife unu na-echere na eziokwu maka na ana obi m ofu obi nọ na-asị na ihe a bụrụ eziokwu. Mana anyị afụrụ evidence, anyị ji result. O nwere nke anyị ji. Nsị ka anyị nọrọkwa ka anyị bele nnọọ. Anyị jiri ofu ụkwụ nọrọ n'ime were ofu nọrọ na mpụta. Maka na ịma nọ n'oge na-ete ha aka. Ka vidiyo mpụta wee sị Blesing CEO na ịma adịghị eji kansa egwuri egwu. Adịghị eji kansa achị. Ejighị egwuri egwu. Blesing CEO, say we dey busy with just matter. We go cut all these ones. My money dey your account. So all this one why they hear say you no know say na stage 4, you no know the stage where dey. My money is in your account. You understand? So better get ready because that my money is supposed to bring more money. Mana n'ihe na-eme gị bụrụ n'eziokwu ndo. Mana na ọ ya akakwa ma na ọ bụrụ na iwepụta nnọọ result gị ka ndị ụwa fịa. Ka hapụ ịbụ nnọọ na iji ọsụ chọọ ịnalụ ndị mmadụ ego. Blesing CEO wepụta wee sị mba that na no privacy ya. Na ọ chọrọ iwepụta result na ọ bụrụ na ị chọọ the result na ọ ga-send gị na your inbox. And not all demand go for the result. No get afia na inbox ya. Maka na nyabụ video ka ọ na-ekwukwu ya before Blesing CEO ya bụ CEO na-enwere company na-enwere ndị ọ na-achịkwa mana ọ CEO ka ọ bụ nsogbu adịrọ. Tupu ọ pụta wee bịa si video na ọ ga-esendịrị ya nyabụ result na inbox ya. Si video wee sị na ọ na-agakwa Lagos na ọ na-abịa nnọọ Lagos. Na ọ mindro ịpịnya aka n'ara ka ọ pịa ka ọ maa na ọ ga-afụ nya bụ kansa. Video je Lagos bata nkụtụ nkụ anyị anụrụ. O jele eje ọ natara anata anyị amụrụ ka o si wee je. Anyị anụrọzi ihe ọbụla. Ọ ghọrọzi ife ekwu. Anyị ọsọ gbachapụsị ya nkịtị. Ihe meziri Blesing CEO ji wee pụta n'ama bụ na onye o ji result ya wee fake nya bụ result nke ya. Pụtazi wee sị na nya nwa na onwe ya. Hey, na Blesing CEO na ife ome. In fact, ezinụlọ nke nwanyị nwee nya bụ breast cancer. Ihe pụtasị na fama ukwe na ha ga-akpụkwu ya wee je court. Blesing CEO, people wey use their sister, take they collect money, they say they no pay. Say they go press your neck, they go carry you. So they don't sue you. This is the original result here. This one is the original one. Then the fake one, and the one where you go do the edit, put your name. Kedu ihe ọ gbanwechere na nya bụ result? Ọ gbanwere afa nke nwanyị. Ọ gbanwere location hospital. Ma doctor dawo de putalu oge ya na-akpọ ya ndị doctor na-afụ maka breast cancer na ndị otu. O metụghị aka. O metụrụ ọya aka. Otu aka shi eburu nya bụ result wee pụta. Ịma ihe ga-enwe iji ema na result ya. Nya bụ nwaanyị bụbu onye mekiri Blesing CEO up. Nya nwatechasịrị ya nnọọ iro wee na-ama. Ọ na nya bụ njem ka o ji wee malụ na nke nwaanyị a bụ breast cancer. Wee mecha wee send ya result ka ọ result o send amara m na ọ chọọ inyere aka ka ọ gịrị wee dobezie nya bụ result na phone ya ka o ji wee pụtazie wee gbanwezie result nke nya bụ nwatakịrị nwaanyị wee tinyezie nke ya wepụ ụfọdụ ihe wee tinye nke otu aka o si wee data aka na nya bụ result
wee were ya wee wejaa ndị anụ abụ na faso osochi egbu na Nigeria nọ wee formulate ya bụ result. Onye ekwe n'iwe na nna asụ nnukwu oyibo ya bụ ife na-agbawa m obi. Kansa ndị mmadụ na-anwụ na ya, kansa ndị mmadụ na-eje dialysis, ụfọdụ na-apụta ụfọdụ adịghị apụta, ka mmadụ ka ala obi wee je gbanwee. Ọkwa sọsọ na Nigeria ka o ya eme mmadụ kata obi kata n'obi wee je kpụọ isi ọha ka isi ya wee pụta na-ebe nke a ji wee mee ntaji. Anyị yọkwara ya sị ya na ọ bụrụ na IVD enwere ego n'ego ka ị na-eso the city for di gị ime ka anyị mara ka anyị ga-eji kansa ọha ka kansa ka iji wee pụta wee nalụ ndị Naijiria egofa. Ọ bụ ọdịsọ ndị Naijiria ma ndị ya anọcha obodo oyibo wee nalafa ego na ị na-eme gịnị. Ya bụ ife nwekwa ka o si fedị ndị ihe na-ewute mbụ n'ọnwa nna anyị nwaanyị onye Ebonyi, onye Ọnịcha na Ebonyi steeti pụta n'Enugwu a bịa nwekwa nkwadobe na ya bụ Enugwu a tupu ọ gbago Lagos. So na-ele onye ya 300 million ngwa na ọ na-ele wig amazị ndị go wig nwanne. Ya bụ ife nwekwa ka o si wee madị na asịkwa m ụmụ nnọọ ka o si wee makwụrụ onwe ka ọ dị. Amaghị m ife ịchala mana ife a ga-emezi ndị bụ na anyị nwetụrụ obere hope na ya bụ ebe Blesing CEO nọ mana omume o mee n'isi onye eze na China maka ọ na ya otu aka o si wee je formulate ụlọ onye ọzọ si nọ nke ya wee nwụdi ya kịta kwa the same thing. Kedu ka ihe melu ha mere ọkwa 2019 mmadụ decide go na ọma nto iwu n'otu group ịma nto n'onwe gị mara ife kwesịrị ime na ihe kwesịghị ime na 2026 ka iji ebupụtakwa onwe gị dịka isi ebupụta onwe gị na 2019. Ọ validation ka ọ na-esi ka relevance ka onye a brain ya na-atọ ọchị maka ogwe ka ọ bụla onye na-eme onye a n'isi o biko tinyelụ na ya ugosi isi mgbaka maka na onye idi ya. Biko ebe aka ga-abịa na jedebe si unu ịma ife unu chọrọ ije na comment section tinye ya ka ọ dị na-emesịa ndị ewu.